ịgwa gị eziokwu ịgwa gị nke wee eziokwu my brother, o nwere ọtụtụ o nwere mmemme ndị ga-ebịa ilewe emere ebe otu mkpụrụ okwu si agaghị iche ya kwere ka were ego iwu ga-ebewere chi ga-akpasị ochi jere gị ọnọdụ gaa jụọ onwe gị ajụjụ si ndị ọkwa mmadụ ibe gị ndị enwere isi abụọ ndị enwere ha aka mana ọkwa nke ị nwere wu nkwa nke ha nwere gị gacha mmemme ladụ maka iwu onye nwere ọgụgụ isi ga-ehi ụra ya bụrụ na ede n'ime ga na-ayọcha okwu gị na-achị asị kekọrọ iche ndị bekee si gị tekele okwu ara ndụ ya gbegharịa anya n'asụsụ ya emenwe nke ya bụrụ ma gị lechaa ya ma ijighị mkpụrụ okwu ekwu okwu ogboro mma nwoke ego kash ya ma ijighị akụ ime obi nwoke ya ma gị bụrụ onye nwere ọgụgụ isi. Yes. Abịa ma a na-eme ofu ihe onyonyo na-elegide mgbe onyonyo na mabụ isi ndị Igbo onwe ka ewu onye ọcha nọ nka onwekwena ike ewu onye ọda Afrịka na-abụghị ndị Igbo kọọ dịka na-egosi ihe amara anyị ahụ ọghọọla part of our body asụsụ anyị ime ọgụ unu ya kwamiga isi m ọfụma ị ga-ọdọ nkwuru nke m mere last time kwụsị ndị wee bugawaghị ndị akụrụla Romagilaya within this circle now where I make a profit at that and they go my brother I will call him that quarter. Now they do let me go deep. Papa ni mo bodo ọzọ nwere ike ifuda wefure ego to mana wewude nnewu although asa nwankada mmadụ na ya abịachi wewude nnewu ndị ka anyị ndị na-adịghị gbara mbọ na-adịghị ha bara anyị na-adịghị ego eji ndị poverty mahịawa ụgwa ndị gị fara na-asụ ụmụnne ha ọgwụrụ ọgwụ ego kedu ebe agwọ ọgwụ ego gịla onwe gị mara ebe agwọ ọgwụ ego ka a gaje gwa ọgwụ ọbịa ikwubelesa gị wụ onye ahụ aka gịla onwe gị mara ebe agwọ ọgwụ ka hafịa gawa ebe agwọ ọgwụ ọbịa jee dara ọbịa ikwubelesa gị wụ onye ara iwu na onye kụtara ego